n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, tata ka ụka nke Chineke na-eme mmemme nke eji echeta ndị na-nwụrụ anwụ n'ụzọ pụrụ iche, ọkacha ụmụnne anyị ndị na-ezutebeghị ife nke Chineke, ka site n'ekpere anyị nke ụbọchị tata ka Chineke mepelu ha ọnụ ụzọ nke paradaịs. Tatakwazi anyị na-echetakwazi ọtụtụ ụmụnne anyị ndị anyị degasịla afa ha n'ebe n'ụwa, bido na Gilbert Ọkpara Beko, Ọkpara Daniel, Esther Adetula David, Ambrose Aligwo, Cyprian Ibedogha, Isaac Okoroji, Justin Chinedu Ngwangwa, John Ezimoha, Godwin Emezu, Vena Richardson, Teresa Ntokogo, Jerome Okolie, Margaret Mary Okolie, Florence Amechi, Roslyn Kama, Teresa Ude, Alexander Amechi Nebo, Kingsley Nebo, Godwin Aniedo Nebo, Mama Lydia Olajuba, Mrs. Roslyn Oba, Dr. Eberechukwu Oba, Maazị Oba Ase, Damian Oba, Father Luke Mary Odinkemmelu, Father Mike Ekwereọha, Father Geoffrey Anayochukwuene, Chidimma Ojinaka, Master Ifeanyi Uba, Cosmos Ugochukwu, Francis Ọnụnkwọ, Leticia Ugochukwu, Roslyn Ugochukwu, Mr. and Mrs. Francis Mbadogha, Mr. Godwin Mbadogha, Melissa Russo, Emerebo, Consilia Ojimba, Antonia Ajero, Roslyn Ugwu, Christopher Chinwoba Nwachukwu, Janet Nwadike, Paul Nwadike, Ụlọma Nwadike, Barrister Alphonsus Uzoma, Florence Ihemeje, Peter Nna Sam Akparanta, Martha Akparanta, Joyce Akparanta, Kelechi Akparanta, Precious Akparanta, Isaac Echenwune Esokawu, Felicia Echenwune, Godfrey Echenwune, Louisa Okoro, Siriakus Okoro, Hyacinth Ntokogo, Onyiba Okike Nwankwo, Lady Anne Chidimma Elike, Kingston Ezema, Basil Ekogo, Emmanuel Okeke, Georgina Ekogo, Mr. Joseph Ugochukwu, James Ugochukwu, Sylvester Okatu Ugochukwu, Leticia Ngerem, Nathaniel Obilo, Eziakonwa Obasi, Linus Obasi, Okachi Obasi, Chidimma Obasi, Chikeme Obasi, Innocent Ibe, Charles Chibundu Iro, Lolo Margaret Iro, Ego Nzekwe, Kasmia Ifekwem, Pa Obiekwe, Chioma Ugonabo, George Chima Aneke, Rear Admiral Ebony Aneke, Messi Adajie Aneke, Evelyn Aneke, Helen Ike Abogo, Patient Ede, Ike Chukwu Abogo, Charles Ike, Sanobot Ogbonna Aneke, Joy Emaghali, Ichie Emmanuel Ona, Isaac Ona, Susan Ona, Francis Ona, Elizabeth Ona, Ignatius Ona, Christian Onwara Ona, Chidi Peter Ona, Cordelia Chioma Ona, Augustine Ona, Odo Nwaneke, Louis Aneke Senior, Calista Aneke, Honorable Chief Ejike Nwakamma, Sagad Ndudim Iroka, Okechukwu Iroka, Ogonna Iroka, Ogonna Iroka, Odinkemmelu, Chinyere Iroka, Onyekwelu Ndo, Kevin Ndo, Chidi Nwachukwu, SS Nwachukwu, Beatrice Nwachukwu, Felicia Anire, Mgboji Gabriel Duru, Grace Duru, Emeka Nwachukwu, Agnes Ilobi, Esther Ngwangwa, Dominic Nwosu, Elizabeth Nwosu, Edwin Nwosu, Margaret Nwosu, Juliet Anyoha, Father Casimir Obi, Sister Jane Francis Chioke, Dr. James Amankulo, Mr. Marcel Anyikwa,
Mrs. Geraldine Nwene, Celestine Ihedioha, Justin Ihedioha, Juliana Iro, Lazarus Madoba, Lillian Rose Madoba, Father Emma Iroegbu, Martin Aladi, Eugene Ebo, Nicholas Madoba, Pius Madoba, James Madoba, Cynthia Madoba, Felicia Anajuo, Margaret Anujuo, Mr. Nicholas Onwumel, Emmanuel Onwumel, Charles Onwumel, Vitalis Onwumel, Scholastica Onwumel, Felicia Okere, Livinus Okere, Sunday Felix Nwurie Nwane, Chief Mike Nevo, na ọtụtụ ụmụnne anyị ndị ọzọ ndị afọ ha na-adịghị n'ebe a. Anyị na-ayọ ka Chineke onye fụrụ n'anya nabata mkpụrụ obi ha na ndokwa. Ka anyị natazie isi ana runye Chineke ebumnobi ndị ọzọ. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka eme nke Eucharistia nwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta ngwa Chineke ji ike niile. Ka Chineke ji ike na-emela anyị ebere, gbaala anyị njọ aga ma duru anyị na ndụ ebebe. Ka anyị yọọ ayịyọ. Onye nwe anyị, were ebere nụrụ ekpere anyị, ebe ị na-akpalite okwukwe anyị n'ime nwa gị, onye siri n'ọnwụ kulite. Biko mekwa ka anyị nwee nchekwube siri ike na ụmụnne anyị niile ndị kwerenụ gara aga ga-esikwa n'ọnwụ bilie. Anyị yọrọ nke a site na dị nwa anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya. Ọ bụ n'ugwu nke a ka onye nwe anyị nke igwe ndị agha ga-akpọrọ agbụrụ niile oke oriri nke jupụtara na nri gbara abụba na mmanya bụ ọkacha mma. N'ugwu nke a, ọ ga-ebibi ihe mfuchi ahụ afụchiri agbụrụ niile, na ihe mkpuchi ahụ ejiri kpuchi mba niile. Ọ ga-ala ọnwụ n'iyi ruo mgbe ebighị ebi. Onye nwe anyị Chineke ga-ehicha anya mmiri n'ihu niile. Ọ ga-esi n'ụwa niile wepụ nkwulu a na-ekwuru ndị nke ya. N'ụbọchị ahụ, a ga-asị, lee Chineke anyị, onye anyị na-ele anya na ọ ga-azọpụta anyị. Ka anyị ṅụrịa ọṅụ, bịakwa nwee obi aṅụrị na ọ zọpụtala anyị, n'ihi na aka nke onye nwe anyị ga-anọzi n'elu ugwu a. Okwu kosebuwa Di nwenụ m bụ onye nche m, o nwekwaghị ihe m ga-achọ. Di nwenụ m bụ onye nche m,
Chineke bụ onye nche m, o nwekwaghị ihe m ga-achọ. Ebe ihe ndụ juru eju ka ọ na-enye m ezumike. Ọ na-eduga m na mmiri ka m zuru ike, ka m wee kute ume. Onye nche ọ na-edu m n'ụzọ kwụ ọtọ, ọ na-eme ka aha ya siri dị. Ọ bụrụgodu na m na-aga n'ọchịchịrị, egwu ọbụla agaghị atụ m. Iji mkpara na ngụ gị n'odebe m, ọ bụ ya na-enye m aṅụrị. Onye nche iji aka gị kwadoro m nri nke m ga-eri n'ihu ndị iro m. Iji aka gị tee m ude n'isi, iko mmanya m ejula n'ọnụ. Mbụ onye nche m, ịhụnanya na obiọma gị ga na-eso m ụbọchị ndụ m niile. Aga m ebi n'ụlọ nke Chineke, biri na ya ebi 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 ebi. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọl degara ndị Rom. Olileanya ahụ adịghị aghọ anyị ahịa, n'ihi na Chineke wụsara ịhụnanya ya n'ime obi anyị site na Mmụọ Nsọ ahụ o nyere anyị. N'ihi na mgbe anyị nọ na-enweghị ike imere onwe anyị ihe ọbụla, mgbe oge Chineke kara aka ruru, Kristi nwụrụ n'ihi ndị na-amaghị Chineke. Ọ bụ ihe siri ike mmadụ ịnwụ n'ihi onye ezi omume. Eleghị anya, enwere ụdị mmadụ nwere ike ijisi ike nwụtara onye ezi omume. Ma ihe gosiri na ịhụnanya Chineke hụrụ anyị pụrụ iche bụ na oge anyị ka dị n'ime njọ, Kristi nwụrụ n'ihi anyị. Ọ pụtara na ebe a gụrụla anyị na ndị ezi omume ugbu a site n'ọbara ya, o were anyị anya na a ga-azọpụta anyị n'iwe Chineke site n'aka ya. Anyị bụrụla ndị iro Chineke na mbụ, ma o mere ka anyị na ya dị mma site n'ọnwụ nke nwa ya.
ebe anyị na Chineke dị na mma ugbu a, o were anya na ọ ga-enye anyị nzọpụta zuru oke site na ndụ Kristi. Ma ọ bụghị naanị nke a, anyị na-aṅụrịkwa ọṅụ n'ime Kristi site n'onye nwe anyị Jesu Kristi, onye mere ka anyị na Chineke dị mma ugbu a. Okwu nkọsabụ ọ bụ uche Nna m agaghị m atụfu onye ọbụla n'ime ndị niile o nyefere n'aka m, kama aga m akpọlite ha n'ụbọchị ikpeazụ. Onye nwe anyị nọnyelu unu. Ihe ọgụgụ nke ha si n'oziọma dị nsọ nke Jọn dere. Jesu gwara igwe mmadụ ahụ sị, ndị niile Nna m na-enye m ga-abịakwute m, agaghị m achụpụ onye ọbụla bịakwutere m, n'ihi na esi m n'eluigwe rịdata, ọ bụghị ime uche m kama ime uche onye zitere m. Nke a bụ uche onye zitere m, ka m ghara ịtụfu onye ọbụla n'ime ndị niile o nyere m, kama ka m mee ka ha si n'ọnwụ bilie n'ụbọchị ikpeazụ. N'ihi na nke a bụ uche Nna m, na onye ọbụla hụrụ nwa ya kwere na ya ga-enwe ndụ ebighị ebi. Aga m emekwa ka o si n'ọnwụ bilie n'ụbọchị ikpeazụ. Oziọma nke Osebrowa. Onye jisi ike, onye gbakọta ya lụ. Tata bụ All Souls. Enwere egwu na-echetaba eje ebe mmadụ nwụrụ. A na-eji ya remind anyị niile ihe bụ ọnwụ. Mana amachọrọ m agụ ya
mana ama m na egwu ahụ na-amakwazị mma. So ngụrịte onye ma gị ọfụma onyelụ m aka. Cheta n'ụbọchị ọnwụ ke ga-adịrị mmadụ. Biko Jesu melu ebere nabata ha n'eluigwe. Amen. Ihe a bụ ekpere anyị n'isi ụmụnne anyị niile ndị nwụrụ anwụ n'afa Jizọs Kraịst Onyenwe anyị. Ka mkpụrụ obi ha zuru ike na ndokwa. Ka mkpụrụ obi ha zuru ike na ndokwa. Ka mkpụrụ obi ha zuru ike na ndokwa. Ụnyaahụ ụka melụ nnukwu mmemme a na-akpọ All Saints. Ha wee sị na anyị mechaa nke ndị dị asọrị nne, ndị nwelu express road into heaven, ka anyị mekwanụ nke ndị ka nwelu gallop. Ha ka na-aga ana ha gagide gallop ahụ na ọ bụ site n'enyemaka anyị nwa na ekpere anyị nwa ka ndị a na-aga gallop a ga-eji wee nwee ike megene bata n'eluigwe. All Saints, ndị nka ga-ebido ebe ahụ. All Saints. Mgbe ụfọdụ a na-ekwu na mmadụ bụ onye dị asọ, ndị anyị na-emecha Saint Cosmas, Saint Michael, Saint Veronica, Saint Augustine, Saint Okibe. So ndị niile abụ saint. Mgbe ụfọdụ a na-ekwu, a na-echeki na ha osi n'elu wee megene wee daa. Ọ na-abịa anyị n'isi etu ahụ. Mgbe ụfọdụ enwere ebe ndị a si awatara ha n'afa ka esomụ ha n'ụlọ ọgwụ etu esi mụọ anyị nwa n'ụlọ ọgwụ, ma ọ bụ enwere ebe Chineke si welu tụbata ha, ha ji welu bizie ụdị ndụ ha bili. Ụwa niile na-enene ha wee sị na ndị a bụ gịnị? Ndị dị asọ. Kedu ebe ndị a si bịa? Kedu ihe eji lụ ha? Enwere ihe eji lụ ha iche eji akpụ mmadụ ejiri wee kpụọ anyị nwa? I think na ihe a bụ ajụjụ ga na-abịa anyị n'isi mgbe ụfọdụ, ma n'ilekwa ya anya sị na ndị a dị asọ bụ ndị gbalụ mbọ intentionally, that they decided in their lives to be holy. And nọbụrụ because ihe ịbụọ dị, enwere ndị sị we must be holy intentionally, when the holiness ha bụ conditionally. Ya chijie ka etu esi ekwu, chijie tata ọ dị etu ahụ, ọ bụkwa na ofufo ka ofo ọ dị etu ahụ. Ya etu ọ bụ na ya bụ akwụ dị na ọ ga-agbala anyị mmanụ. Mana enwe ndị dị intention, maka a na-ekwu ndị senti a ha na-efe efe, they are just regular human beings. Mana ihe ha decide bụ na ọkwefu n'ụwa anyị pụtalụ na anyị ga-afụ Chineke n'anya in a very special way. And not just ịfụ Chineke n'anya, that we will translate it in our relationship with human beings. Onye bụ ihe alụ. Ụfọdụ n'ime ndị senti a enwere ike anyị na-eche na o nwere ihe ọzọ ha mere. Ụfọdụ n'ime ha bụ etu anyị fụ flawa, ha gba mbọ fụ na flawa ama akọnata n'ụlọ ụka ebe ha na-eje ụka, na-edozie na-alụ ya ọbụla ọlụ ya intentionally,
And when they decided na ha gonna decorate your altar, when they decided na ha gonna nyelo mmadụ aka, mana imagine kịta ịkpatalụ mmadụ ka o dozibe altar si anọ ụzọ ọ ga-esi wee dị asọ. Ke the next question ga-apụta ya n'ọnụ? Ego dị ka ị ga-akwụ ya. How much is it? And we're going to say that at this time, even holiness is monetized. Even to demonstrate something in the church, you have to pay for it. Even relationships, you have to pay. I know so many relationships of today. Just imagine even Umunnegi, not in Nigeria. So many of us have their relationship with their brothers and sisters because they are buying it. You pay for that relationship. And the day you stop paying for that relationship, honor. And so what sustains your relationship with your, you will take this month, you will take next month, you will take the upper one, you met on cause, or who say a phone. Ọ bụ na onye nụrụ nwaanyị ọ sị na nwunye gị nọọsịnsị nwunye gị si Nigeria bịa America nọọsịnsị ka o sizirie n'ajọ obi na ọ bịago chenji obi nwanne akụkọ chenji because everything in life is monetized. Everything. So akwa na ndị senti a bụ ndị decide n'ime onwe ha that we want to serve God with all our hearts. And name here intentionally. So, on the name, define or say who is a saint. Define who go nearby. Ask him. Now, a saint is a person who does ordinary things. Ordinary. Those are flower. Igbo altar server. And when they do altar server, mobilize your young people. Devote to them. Of Igbo Mass, they St. John Savior. Dominic Savior. And what you marked 14 years, who became saints. Yeah, and we got so many in different forms. But one thing that they did ordinary things, but in an extraordinary way. They made it in a way that now any other person had a mere to has a mere because they were very intentional about it. Anọnda bụ ndị anyị na-akpọku tata. Onda bụ ndị anyị na-esi n'ụzọ ha were ekpe ekpere. Mgbe etu anyị nọ, maka I was asking na church n'ụtụtụ. We can be saints. And we can do extraordinary things. So who can echeta tata bụ ndị ahụ niile that were not named in the church book. Ndị ahụ niile akpọrọ afa ha, but they lived good life. Because so many people have lived good life here on earth intentionally. Mana onwere onye ma onye ha bụ, either maka na ha nọ na village or na ha nọ anywhere that nobody recognized. Ọ ha ka ụka lili olili ha nyaa. Mgbe alụsịrị unu ụka m church, so everybody donated money. My father, we all donated to rebuild the church. One of the decisions we made was na onye ọbụla tiele ego ebe ahụ ga-edenye afa onye ọ na-ededicate li ego ahụ tie na church to. Mgbakọba n'isi m kedu onye m ga-edenye afịa n'ebe na family anyị ndị gbakọ una money de lafia. Us my dad, okay. Oburia. Jesus abu hereby. Jesus will be Jew, but one night. And me kwonye family I. Kedu onye ọzọ guess good. My brother, my mom. Keta ka obanye. Onye ndenye lafia bụ my grandmother, not paternal grandmother. In Kenya, you have maternal grandmother. And gini can do then afia because she was intentionally holy as a child.
Not my paternal, not my dad, not my mom, not nobody. So Sonyawa. She was intentionally holy. She was intentionally religious. And enough of the light of Christ in her. So we say, na nwanyị a na ndị convinced na nwanyị a ga-anọ n'eluigwe. So mgbe ụfọdụ nchi ịkpọ St. Anthony, ọ dị nka St. Anthony otele aka. Imo onye ga-akpọ? Akpọ m nyanwa. Akpọ m nyanwa. So we were afia unite oke akpụ denye na chọọchị ahụ. Denye we na-asị, biko, grandma, enwe nke me metaro ji aka gị kpakwalụ m ya. Anọ na-eme. Mgbe jụọ ha na ụlọ ụka m tata wee sị ha, na-enwe ka any of us who is a grandparent na onwe ihe melie tata, ụmụ gị ụmụ gị ka arapụzi ụmụ gị alisi brain ha develop chabere ọfụma but ha ma gị, would they vouch for you say na 1%? Would they pray through you? Would they speak to God? God, I pray for grandma. She or he, grandma, grandpapa, onye ọbụla, because onye ọbụla na-agba game a, maka a na-ekwu dịka ọsọ ụmụ nwaanyị ka a na-ekwu, ọ bụrụ ọsọ ụmụ nwaanyị. Onye ọbụla. Would they vouch for you, say, look, you are my way to heaven? This is a huge question. Then I buy na all souls. And we say, na all souls bo ndị niile nwụrụ anwụ, mana for some reasons na ha elutebere n'iru Chineke. Ụka nyere anyị nkụzi. Ụka wee sị na mgbe mmadụ ga-anwụ na enwere oke ịtọ onye ọbụla nwere ike iketa. Ọ bụ na iketara A, iketa B, iketa C, that you must have a share in either. Number 1, eluigwe, nke a dị ebe a, heaven. Ụka wee sị na nke abụọ bụ ebe purgatory, nke a dị n'etiti ebe a. Then nke ịtọ bụ ebe ọkụ mmụọ, na nke a dịkwazi ebe a. And each of these three is waiting for somebody. Now get somebody who will get into either of them. And either of them, that the only way to get into them is that you must be very intentional. You must be intentional to go to hell. You must be intentional to go to purgatory. And you must be intentional to go to heaven. E wee sị na ndị anyị na-ekpele ekpele tata abụrụ ndị na-ebe a, maka na ndị na-ebe a bụ ebe ha nọ n'eluigwe already. They are facing God, singing Hosanna every day. So we are not praying for them. If your father is in heaven, what you do is you pray through them. You don't pray for them. My grandmother no n'eluigwe. That's why in Jemegene I pray through her. I don't pray for her. Then I say, nothing cause on na purgatory. Ụfọdụ nọ na purgatory nwere ike ịbụ ndị megidere ezigbo ihe lutezie na ikpeazụ mejọ mebie ofu ihe. Lese na onye ahụ na-aya ọya yagide ọya ọkpagide nnọọ mbọ si Chukwu mechal and did everything he or she thought he did for God. Mana ọnọzie na-akwọ ya na-asị Chineke, why ị ga-eji okwe ka yaba ọya? Chineke, afọ niile m talụ for your sake, you don't want to heal me. Enwe some atom of disbelief. Ọ dị ndị ahụ na-ebe. Ma ọ bụkwale ndị megidekwala ezigbo ihe, megide ihe ọjọọ maka Chineke dị egwu. Enwe ndị megidere ihe ọjọọ megide ihe ọjọọ
ruo na the dying minute. Gịnị mee? O chegharịa. O nwere ike onye ha ma nọ ebe a, kedu ebe ọ ga-anọ? Ebe a. Icheta onye ori enibe ya na Jesu. Jesu sị gịnị? Today, you will be with me in paradise. You will be here. Even though you have been a criminal all through your life. But today, you will be here. Nwekwa onye megidelu nke dị mma kwesịrị na ebe a. Mejọzi ofu obele omegide o end ya up ebe a. Then nwekwazi ndị dịkwala intentional na-emeli ihe ọjọọ, na-eme ihe ọjọọ, na-eme ihe ọjọọ, na-eme ihe ọjọọ. Olu ụbọchị ọ chọrọ enwu, asị ka eje kpọta fada, tupu fada na-start moto ọ nwụọ. Ozugbo fada na-eme ka ya tinye moto, ka ya pụọ mee gịnị? Ọ nwụọ, ọnwụọ mebe gịnị? O tinye isi ebe a. Now, these three. Ndị ụka na-akụzisi na onye ọbụla nọ ebe a ada eje ebe a. Ana onye ọbụla nọ ebe a ada eje ebe a. Ana onye ọbụla nọ ebe a ada eje ebe a. Na the only movement enwere sọsọ onye nọ ebe a na-eje ebe a. O make sense? Sọsọ onye nọ ebe a nwere ike ije ebe a. Mana onye nọ ebe a ama eje ebe a. Ana onye nọ ebe a ama eje ebe a. So kedu ndị anyị na-ekpele ekpele? Ndị nọ ebe a. Ndị a nọ ebe a. Maka ihe anyị ji ekpele ha ekpele bụ ka ha wee nwee ike isi ebe a wee mee gịnị? Bata ebe a. Onye bụ ekpele ha na-ekpe ka ha si ebe a wee bata ebe a. Mana ihe ọsọ si dị now na ndị anyị na-ekpele ekpele ebe a. Mana onye ọbụla nọ ebe a ihe ọsọ gị kpee na-ekpele from January till December. Ọ dị move from here. Because na onye nọ ebe a ada eme gịnị? Ada eje ebe a. Ọ dị ejekwa ebe a. So ọsọ gị kpegide ekpele from morning till night. Ikpegide ikpecha ime gịnị? Itinye full stop ije lara ụla. Kama ọ bụ na amara ihe a ga-eme ekpele na ekpele onye a, ime Chineke ga-eme. Chineke were ekpele nke ndị a mee gịnị? Tinyelu ndị nke a. Chineke were ekpele nke a na-ekpele onye n'ebe a tinyelu ndị nke a ka ha nwee ike bata ebe a. Ana ihe ga-eji wee mmakụ ya bụ na ọ bụ na icheta the story of Lazarus, Abraham, and the rich man. The rich man n'ebe a, Chineke mepeli ebube dị ebe a. O tie ọ sị Abraham nna anyị na ọ bụ na ọ ga-ekwu omume na ya amalụgo na ya atọgo because ya ma esi nwe ebe a megene bata ebe a. Ngwa ebe onye nke a nọtụ ọfụma gwazi ya ka o si ebe a dị mma wee bata megene tinyetụ mmiri n'ile m ka ile m jụtụ oyi na ọkụ dị ebe a anyụgo m anya. Kedu ihe Abraham zara? Abraham sị ya n'etiti anyị na gị n'ụzọ eteka na-ada eji eje na ebe ị nọ na mmadụ ara abịa n'ọsọsọ ndị dị ka gị. So na ya bụ Lazarus ị na-achọ ka o metụ gị mmiri niile na ọ ma ejenwu n'ụzọ eteka. O wee gosi anyị na ebe a adọrọ m ojije. Ana onye ọbụla nọ n'ụwa bebe ekpele gbaba mbọ ya ka m ji wee sị na eluigwe is by grace but it's also intentional. Enwere onye na-agba akwụkwọ that is not intentional. Enwere onye na-succeed. Onwe nwatakịrị na-ajụ ajụjụ tata a na-ebu ya school in the morning. So ha kpọọ m ka m kpele ụmụ ya ekpele before ha ejebe. So nke nwoke na-ekwu ọ na-sound so low. And say, what happened? You don't want to go back to school? Or somebody, I don't want to. You don't want to go back to school? Yes. You want to stay home? Say yes. And say, do you want to be rich? Or say yes. He said that it doesn't work like that. You cannot be sleeping in your room without going to school and then become rich. That doesn't work like that. And said, you want to be rich? Or say yes. And then he said, you then have to go back to school so that you study, you open your brain,
and you make it. So that ihe ọbụla a na-eme n'ụwa has to be very intentional. Even in your family, it has to be you have to be intentional to live well with your wife. Onye ka ndị Igbo ji wee sị na ada enye anya na-aba eme gịnị? Complete elnum ya. Ada enye anya na-aba eme gịnị? Ada eji anya na-aba, dịkwa eji anya na-aba anụ di, a na-eji ofu anya wele eme ha niile. Maka na iji ire anya na-abụọ, it's not going to work. And so, to succeed in marriage must be intentional. You get decidedly to succeed. Ma nwoke ma nwaanyị, ọ bụrụ sọ nwaanyị o, maka mgbe ụfọdụ asị na ụmụ nwaanyị na-eji anụnye nwoke nwaanyị ka isi wee kpakọọ ya, onye isi ya chọrọ ịkpakọ ma akpakọ, ịnụgo nye nwaanyị iri, ofu ihe ahụ ọ na-eme ka ọ ga-eme gịnị? Ka ọ ga na-eme. Until that person that is intentional, I want to improve my life. And network according in relationship with God, in relationship to heaven, in relationship with our fellow human beings. Kedu ihe Chineke na-akụziri anyị? If we want to make here, we must love God with all our heart, with all our strength, with all our will. And we must love our neighbor as ourselves. Amen. Ekwenụ otu Chineke. Chukwu si na Chukwu, ihe si n'ihe. Ezi Chukwu si na ezi Chukwu. Amụrụ ya amụ, eme ya eme. Nna nna bụ otu ihe, ihe a ji bụrụ Chukwu. Onye si na ya mee ihe dum. Onye maka ihe anyị bụ mmadụ, na maka ihe mma anyị. Si n'eluigwe gbadata, were arụ site na mmụọ nsọ. Ọ bụrụ mmadụ, ọbịa kpọgbuo ya n'obe n'ihe anyị. N'oge ọchịchị Pontius Pilate, ọ taa afụfụ, ọnwụọ, enye ya. O bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwu. Ọ rọgoro n'eluigwe, nọdụ n'aka nri. Ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya, ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esekpụrụ n'etukọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik. Ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndị ụwa ga-abịanụ. Amen. Ekpele nke ndị kwenụ mmadụ ịtọ ga-edu anyị n'ekpele. Chineke onye fụrụ anyị n'anya, anyị na-ekene gị maka ihe ọma niile nke ị na-eme na ndụ anyị. Anyị na-achọzi iwere onwe anyị, ezinụlọ anyị, welukwazi ụmụnne anyị ndị rapụgoro ụwa n'ụwa na-erunye gị n'aka, wee na-ayọ ka iche ntị ma nụrụ anyị anyị.
ka anyị nọtazie isi a na rụnye elu Chineke ebumnobi ndị ọzọ, ka anyị chetakwa n'ụzọ pụrụ iche ụmụnna anyị ndị niile rapụrụ ụwa n'ụwa, ka Chineke nabata mkpụrụ obi ha na ndokwa. Chineke efula anyị n'anya, anyị na-asọpụrụ gị mgbe niile n'ihi na anyị ma na ihe ọma niile, ike niile si n'aka gị bụ Chineke abịa. Anyị na-ayọ ebere gị na ndụ anyị, nke ọbụla anyị na-eme anyị adịghị emetasị ọfụma, anyị na-ayọ ka ị gbaghara anyị. Anyị na-ayọkwazị ka inye anyị ike nke anyị ga-ejiwe na-abagide ọrụ niile nke inyere anyị, ọrụ nke ịbụ ụkọchukwu, ọrụ nke ịbụ nne, ọrụ nke ịbụ nna, ọrụ nke ịbụ nwatakịrị, ọrụ nke izubekwazịla anyị n'ebe anyị si akpata ihe akụ na ihe enwe nke anyị ji enede ezinụlọ anyị anya. Anyị na-ayọ ka inye anyị ume, ka inye anyị nghọta, ka imela anyị ebele, ka ị na-egboro anyị mkpa anyị niile karịa ka anyị pụrụ ịyọ gị site na Kristi onye nwe anyị. Ọbanụ ụmụnna m ka aja mụ na ụnụ na-achụ bụrụ ihe ga-asọ Chineke ji ike niile nara nụ. Onye nwe anyị, ọ bụ maka ụmụnne anyị ndị a na-arahụ ụra nke ọnwụ ka anyị jiri chụnyere gị aja ọgbụgba ndụ nke ọnwụ na mbilite n'ọnwụ nwa gị. Biko mee ka ha site na ya gafee n'ụlọ gị nke jupụtara n'ihe n'udo. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere ụlọ.
melite n'obi enu. Ka anyị nye n'ụdị nwere Chukwu anyị ekene. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi n'azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile, o nna dị nsọ Chineke jikere na onye ji ụwa tụ ụwa site na Kristi dị nwe n'anyị. Ọ bụ na ya ka nchekwube mbilite n'ọnwụ dị nsọ ji chawapụta n'ebe anyị nọ, ka ndị ọ na-ewute na otu ụbọchị na ha ga-anwụrịrị nweta ntasi obi site na nkwa nke ndụ ebebe dị n'ụwa ọzọ. Maka ndị kwere na gị osebụrụ ụwa, ndụ anaghị enwe njedebe, sọsọ mgbanwe ka a na-agbanwe ya. Mgbe ụlọ anyị nke dị n'ụwa nwa mebiri, a na-akpọbata anyị n'ụlọ ọzọ dị ebebe n'eluigwe. N'ihi nke a, anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-ekwe. Nna anyị dị nsọ ezie sọ gị na-edo ihe dum nsọ, anyị arịọ ka ido onyinye ndị a nsọ erukwasa ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ, nke o jiri aka ya wee nara were achịcha, nye gị ekele na otito nyawa ya, nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya ọnụ niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye maka unu.
otu akwa ka o si mee mgbe ha richara nri anyasị. O buru iko mmanya nyekwa gị ekele na otito bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba ya n'ihi nna n'ihi mmadụ niile ka were gbaghara njọ, na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, menụ ka ịhụnanya gị jupụta ya. Gozie pope anyị bụ Leo na bishọp anyị bụ Robert na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwu gaa n'ezumike nke ọnwụ, kpọghata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ na ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere. Ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị niile ndị mere uche gị na wee keta ndụ ebebe. Ka anyị sorokwara ha na-eto gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na anyị dịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa tụ ụwa niile. Anyị nọ n'eluigwe, zọpụta n'anya anyị na-arịọ gị osebụ ụwa na ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka zọpụta anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwa n'anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na-erikọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe ebe. Udo nke osebụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu ekene nke udo.
ụmụnne m na Kristi na-enu nwa atụrụ nke Chukwu na-enu onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa anyị niile nwekwa n'isi ọma bụ ndị agbọ n'ori nke nwa atụrụ Chineke ka arụ n'ọbara Kristi chekwaba anyị niile were na ndụ ebebe. I am the bread of life. You who comes to me shall not hunger, and who believes in me shall not thirst. No one can come to me unless thy Father
Ka anyị yọọ ayịyọ. Onyenwe anyị, ọ bụ maka ụmụnne anyị ndị na-arahụ ụra nke ọnwụ ka anyị jiri chụnyere gị àjà ọgbụgba ndụ nke ọnwụ na mbilite n'ọnwụ nwa gị. Biko mee ka ha site na ya gafeta n'ụlọ gị nke jupụtara n'ihe na udo. Anyị yọrọ nke a site na Kristi Onyenwe anyị. Udo dịrị Jesu. Second collection. Mama imela eze Jizọs, ebe mere mmadụ dị taa. Mama imela, Mama imela eze Jizọs, ebe mere mmadụ dị taa. Mama imela, Mama imela eze Jizọs, ebe mere mmadụ dị taa. Mama imela, Mama imela eze Jizọs, ebe mere mmadụ dị taa. Mama imela, Mama imela eze Jizọs, ebe mere mmadụ dị taa. Mama imela. Udo dịrị Jesu. Parish announcements. Reminder, next Sunday, November 9th, at the 9:15 Mass, the promise ceremony for children in the second year communion class levels 2A, 2B, and 2C will take place. Children and parents/guardians are required to attend. Please arrive by 8:45 a.m. Reminder, food sale next Sunday, November 9, from 10 a.m. to 12:30 p.m. Enjoy delicious Dominican dishes for only $10, including a drink. All proceeds will benefit the parish. Thank you for your support. As you know, the Bishop's annual Catholic appeal is still in progress. We will reach our goal as you fulfill your pledges. Please help us accomplish this together. Thank you for your generous support. Liturgical Ministers Training Workshop. Our deanery has organized a training workshop for lectors, extraordinary ministers of the Eucharist, and ushers on Saturday, December 6th, from 9 a.m. to 12 p.m. at Blessed Sacrament Church. Please remember that registration is required before November 7. You may register with Deacon Harry or at the rectory office. Friday, November 7 is the first Friday of the month, and we will have exposition of the Blessed Sacrament during the Masses at 8 a.m. and at 7:30 p.m. Both Masses will be bilingual. Please be sure to read Father's letter in the bulletin. Otodri Jesu. Here our second Sunday of the month. Here our first Sunday of the month, Makandine. So Ndine, come for your special blessing.
Amen. Anyị nwere nne dị mma, Virgin Maria. Anyị nwere nne dị mma. Anyị nwere nne dị mma. Anyị nwere nne dị mma. Nne dị mma, Virgin Maria. Anyị nwere nne dị mma. Anyị nwere nne obiọma. Anyị nwere nne dị mma. Nne dị mma, Virgin Maria. Anyị nwere nne dị mma. Anyị nwere nne dị mma. Anyị nwere nne dị mma. Nne dị nsọ, Virgin Maria. I have a loving mother. I have a loving mother. I have a loving mother, Virgin Maria. I have a loving mother. I have a loving mother. I have a loving mother, Virgin Maria. Anyị nwere nne dị mma. Anyị nwere nne obiọma. Anyị nwere nne dị mma. Nne dị mma, Virgin Maria. Nwere nne dị mma. Anyị nwere enyemaka anyị dị n'afọ dị nwenụ osebruwanụla anyị anyị osebruwanụnyelu nọ Chineke onye fụrụ anyị n'anya, anyị na-ekene gị maka ụmụ odibo gị nwaanyị ndị a niile ndị pụtara n'iru gị n'ụbọchị tata to give testimony of your love, maka ụmụ niile nke ị nyere ha to give testimony of your love for their families, to give testimony maka ihe ọma niile nke iji achọ ha mma. Ha na-ekene gị n'ụzọ pụrụ iche. Eto dị ike na nke o melụ, o mekwa ọzọ. Anyị na-eburuzi ụmụ odibo gị nwaanyị ndị a niile na-enye gị n'aka n'ụzọ pụrụ iche, wee na-ayọ ka ị negide ha anya dịka iru ha si dị iche iche, otu aka mkpa ha si dịkwazị iche iche, etu aka ọchịchị obi ha si dịkwazị iche. Mana ịbụ Chineke onye na-afụ n'ife na-afụ na nzuzo, ịma ka o si dịla onye. Anyị wee na-asị ka ị bịa nekwasị ha niile anya n'ofu n'ofu, ka ị bịa gaa njem na ndụ ha n'ofu n'ofu, ma gboro ha mkpa ha niile karịa ka ha pụrụ ịyọ gị site na Kristi onye nwe anyị. Ka Chukwu jikere fly n'anya gọzie unu Nna na Nwa na Mmụọ Nsọ. Otodri Jesu. Otodri Jesu. No ụbọchị taa All Souls. Agụpụtakwara the names, the list of people we had as a special intention. And when they na-akpọ na-ajụ whether magakwụ ụgwọ for the mass. I say yes, all need a week. So when they na-ajụ where to pay it, you can bring it to me after mass. All the parimpa is free, but all the when you put a little sacrifice in what you are doing, it's a special mass intention. You don't have to, but you can. So after mass, you can meet me, and when somebody zero their own to me. So here and there, I have sacrifice that associate with things like this. Otodri Jesu. Our general meeting next Sunday. That will be a special general meeting because I am week to elect our
leaders. And select our leaders, both in the general and funding with their own. So after the mass, I gabada na basement on the 9th of the month, next Sunday, so that we can re-elect our leaders. And after that, I begin in earnest to prepare for Christmas, because Christmas, our Christmas party go on the December 14th. So, Biko, I get GCK to start work for the new people guardian. So, Nyawala say me as please, we usually donate the money we use. So, I will enough time next Sunday, we will start it off to raise the fund for our next Christmas party. Otodri Jesu. Umunna indi di church and I invite for Thanksgiving. The Duru family, they are inviting us. Epusumiana our platform. So they're inviting us for Thanksgiving. Kayame in honor of Lady Dr. Anne Duru Eziada. So on Ayani to participate on Friday, November 28th at Ubibo. Otodri Jesu. Nde St. Clement the Pope. Hana Ariokwa and Yekaimbia join her for their annual harvest and bazaar. Ogawo on the 16th of the month. We are announcing this because we sent by enemy send it to them to announce for us. So Hachoka join her on the 16th for their harvest and bazaar. 16th of November. 16th of November. That's in 2 weeks. And another person, High Chief Iman Wike Nariokwa, because he made a big Thanksgiving kind of celebration for their departed father and father-in-law. So they are also inviting us to join them for that event. Ogawo on, let me see. On the 8th, so that's next November 8th, next Saturday. No bibo Ogawa. All right. On Wednesday, we have birthdays today. Birthday celebrants. Adanna. May the blessings of the Lord be upon you. We bless you in the name of the Lord. May the blessings of the Lord be upon you. We bless you in the name of the Lord. Happy birthday! I saw a flowing gown. Women okwu abụrụ obere okwu. Na-akwadola akwado maka all prince and princesses na-adị etu a. So happy birthday. Yeah, and I sincerely thank her for her dedication to the service of the Lord. Coordinating kids and especially reading for us. The one that surprised me so much was her impromptu reading last week when we didn't find the person who was supposed to read. She was called, and immediately she took it up and had a wonderful rendition. So just to thank you again, continue to dedicate yourself to the service of the Lord. Don't overgrow the Lord, because you can never overgrow God.
God remains supreme in our lives. When you serve the Lord will bless you. Amen. Lord God, we thank you for your daughter. We thank you for life. We thank you for service. We thank you for all the beautiful things you have endowed her with. We thank you for her family. We ask that you continue to bless her. May she be the pride of this country. May she be the pride of Igbo race. And may she be the pride of this community, Igbo Catholic Church. May she continue to grow in peace, in love. And may your hands never depart from her. In the name of the Father, and of the Son, and of the Holy Spirit. Amen. Otori Jesu, onwe anniversaries, onwe ndị nwere anniversary ha today or this week. Onwe ndị na worship with us for the first time. Anybody worshiping with us for the first time today? Okay, this is a reminder, Sir Anufro. Chokwa ka anyị remind you maka nkwado ha na kwado Thanksgiving ọ ga-eme on November 30th. So after ọ ga-ahụ na church ebe after Mass, they expect all of us to join them na basement. Ọ ga-ahụ November 30th. Ọ ka onye ọbụla bido na-akwado for it. Na-akwado for it. Otodri Jesu. Ngwano. Happy Sunday. Otodri Jesu. Yeah, just quickly, ndị atụbero vote. Ndị atụbero vote. Because we always neglect this, especially in New York. And very high in New York, whoever leads determines what happens. I want to the eyes that try also. Oh, you're not in New York, get determined here. I want a subway, they get increase. Oh, you're not in New York, or federal government. I have federal government, they want business. I want to go Gaguchando Bonnie. I want a housing, and then what a channel Boda is going to work. Oh, you're not in New York or city. So, Biko, Onyabona, Guamo, Gonya, Najetinyaka, Ebi Chelo. I guess Moten Zopota as before 4th. Election itself is on the 4th, but the election is going on already for early voting. I'm not more today, early voting or tomorrow. Today can get end, but the vote it. Chelo, Otodri Jesu. Onye luzi ya wolu uchie. Ilu iwele eze gị. Iwele ile gị gụọ eze gị ọnụ. Inene maka ịmana politics dị local. So inene malụ ebe ichelu ga politics dị local. So ebe iche ga abalụ gị unu etinye. But the most important thing is go and vote. That's one. Then secondly, unu chetana last Sunday we started this beautiful thing of inyelu ụmụ anyị aka. So many of our people have donated and at a mass of $50 in a parking lot, which I've given to Dr. Nna. SK, that should come $100 today, which I've given to Dr. Nna. So apart from Espendigolo last Sunday, I think we have about $270. Neighbor had tried last Sunday, which we appreciated, Dr. Mozoha. So him na yobo because I actually run the program. The program bo umaka na golani reading. Onye ọbụla gụ n'Igbo, asọrọ kuma ego n'oyibo. Asọrọ kuma ego n'oyibo. Asị m onye ọbụla gụ n'Igbo. Ọ sị a na-atagheli ọnụ, it is something. Ya na-emie, o megide. Ọ n'ọbụla o meta, we see. At least gradually he or she will improve. So, and I actually we want to run it for 1 year. So that within that 1 year, because all two people per Sunday. So if we run it for 1 year, then what it means is that we will have about 24 of them reading. So if we could get 24 read,
ọ magburu onwe ya. So ọ bụ na enwe ndị ọfụ, enwe onye emegolo salaka ochelu ka ndị ọfụ banye, ọ bụzie na enwetara ndị ọfụ up to 24 people, ndị ochie I continue kwa, but the most important thing is to run it for 1 year. So at this point, I can will $270. But I need the, is that 1,200? Yeah, I think about 1,200 to make it a whole. Can I just run there smoothly for 1 year? So abasa oka, on actually melum salaka, emelum kanyakwa doctor na kujide until I wake with the number. It have just gift for our children who read in Igbo. A very happy Sunday. I know in Jesus' name. Onye nwanyị na onye lụnụ. Ka Chukwu Chike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ.